kwenu, ndị Igbo kwenu, anyị Igbo kwezuonu, na Igbo ọma na-ege ntị, ekene m unu. Asị m nke echiri nyazalụ, onye nọ n'onu bụ Maazị Otiegwu. Anyị nọ n'oge ndị Igbo nke South Africa Internet Radio. O nwere ọtụtụ ife anyị ji wee bịa n'ụbọchị taa, mana na mbido ife kachasị mkpa bụkwa anyị ga-etinye ọnụ n'ụbọchị taa bụ ife gbasalụ ife na-eme n'obodo a na n'obodo ndị ọzọkwa ndị Igbo na-agba mbọ. Nya bụ ife bụ anyị si ka anyị malụ ife kpatara eji abụ nwoke jee na ana Igbo nụọ nwaanyị, nụsịa nya bụ nwaanyị dulu gbagote n'obodo South Africa ma ọ bụ n'obodo ndị ọzọ ndị be anyị nọ wee na-agba mbọ. Tupu ịmalụ ife na-emenụ, nya bụ nwaanyị agbapụ sikwazịa na nya bụ di ya ama nnọzi ya, ma di elu okwazi ife ga-anụ ya nke ọzọ ma ọ bụ nke ọzọ, usoro ndị ka akụ gabazịa gbarapụzịa di ya. Maka na nya bụ ife emego n'ọtụtụ obodo, anyị wee sị ka anyị malụ ka anyị tinye nya bụ okwu ọnụ n'ụbọchị taa n'oge ndị Igbo, ka anyị malụ ife butere ya, ma ọ bụ ọkpụ isi amụrụ akpụ ka ọ bụ na agụba adịrọ nkọ. Anyị Igbo ndị ọma na-ege ntị, ekene m unu. Asị m ka echiri nyazalụ dịka okwu anyị kpụ n'ọnụ si wee dị. Anyị na-ekwu maka ife kpatalụ eji abụ ọtụtụ ndị be anyị nụọ nwaanyị na be anyị wee duru gbagote obodo South Africa ma ọ bụ obodo ndị ọzọ. Tupu ịmalụ ife na-emenụ, nya bụ nwaanyị agbapụ n'ilo sobe nwoke ọzọ. Ọtụtụ oge nwaanyị asị na ya ma nnukwazi na di ya nwee ezu ozi ife ya anụ ya. Nya ka anyị na-asị ka anyị malụ gịnị na bụ ife na-akpatagasị ụmụ ife dị etu a n'obodo South Africa ma obodo ndị ọzọ dị iche iche. Onye anyị na ya nọ bụ Ichie Agụji Egbe, nwanne anyị nwoke. Anyị sị ka anyị malụ ife kpatara ya, ka ọ ma ife ọ ya agba anyị bụ ebumnobi maka ife na-akpata ife ndị dị etu a. Nya ka anyị na-asị gịnị ka Ichie kpatara ife dị etu a ji eme n'ebe ndị be anyị nọ. Otiegwu Igbo, ekene gị. Igbo ndị ọma na-ege ntị, ekenekwazi m unu. Si na anyị bụ Igbo, anyị ga-adịkwa nnụ. Abịa na ya bụ ajụjụ jụrụ m nwa bụ Chief Agụji Egbe, mekwara anya na ya bụ ajụjụ obodo nwee na mpaghara nke nghọta nke m. Ihe na-abụta nke nwaanyị ịgba ọsọ ma ọ bụ nsogbu dị otu a nke anyị jụrụ m na-abụkarị mgbe ụfọdụ anyị bụ ụmụ nwoke ada-agwakebe ụmụ nwaanyị ndị anyị chọrọ ịnụ eziokwu. O nwere ike ọma mbụ eziokwu n'ụdị nke nọọ ịtụ asị, kama o nwere ike ọ bụrụ eziokwu dị nke na anyị amalụ ka anyị esi hanye. O nwere ike ọ bụrụ na anyị nọ na B, anyị na-agwa ha nọ na A ka anyị nọ, ma mgbe ụfọdụ ọ bụrụ na anyị nọ na A, anyị na-agwa ha nọ na B ka anyị nọ. So and agbachazie ihe niile na mechazi anụ ya bụ di na nwunye bụrụzie gbagote ya bụ obodo oyibo. Nke nwaanyị ama mbụzi ya ahụ agwala ya ka ọ na-afụzi, maọbụ ọ bụrụ na ọ bụrụ ka o si chee ka o si wee dị, wee bụrụ gịnị na ihe ahụ agwara ya n'izizi abụrụ ihe ọ na. O nwere ka ọ bụrụ na agwara ya na ego adọrọ, mechaa fụ na ego karịzi, wee ga-agwa ya na ego dị nnukwu, mejọ ọpụtazi afụ na ego adọrọ o si wee chee. Ọzọ dị ike ibi bụ na o nwere ụmụ nwaanyị ndị anya na-adị n'elu, ya bụ ndị a bụ na ha pụta onweghị ime ka imeta ha mma. And iduruzi ọdịdị otu apụta nwere ike na-afụ gị azụ ọgụ abụọ kacha Igbo na mgbe ịbịa ịnụ ya, mana mgbe ọ bịazi ya bụ ebe ị na-ịkpụ ya wee bata wee fụzi na enwekwa ndị bụ ọga ndị na ya bụ ọgị ya kpọkpọtala ya nwere ọgụ ọ na-etiri mkpu. Ịghọtago ịma na ebe ndị onye bi ijerebe ka onye si bido. So onye na-akpa ego bụ ebe ego ọbụla nwee level. Ị nwere ike bụrụ odogwu na ụmụ Chima, mana enwere ike ọ bụrụ na odogwu ụmụ Chima bụ onye nyere ihe ego ọ na-eri bụ odogwu n'Enugu. Ịghọtago ọ bụ ka ụwa si dị. Ebe dị iche nke otu nwere ike ya bụ nke nwaanyị anya dị n'elu bịazi ya bịa fụ na ọgị ya nwekwazi ọga nke bụ ọga ndị ọgazi, anya adị ya n'elu ọ gbasoro ọga ndị ọga. Mana ịmagwa na nwaanyị anya dị n'elu bụ nwaanyị anya dị n'elu, nwaanyị anya lukwa na anụ, mana ọ bụrụ na di ya nwere usoro ya n'ọrụ a na-atakwa n'akị na-eme ka ihe dị mma, oge na-adịghị anya ihe dị njọ dịkwa mma. Ịghọtago ka ọha m n'ọnụ ya bụ ajụjụ. Anyị kene gịrị nne Ichie daalụrị nne. Anyị ejekwuru nwanne anyị nwoke bụ Oke Osisi na-abụ, anyị ma ife nwere ike ikwu maka ya bụ okwu.
maka na ya bụ okwu na-agbagoju anyị anya ọtụtụ mgbe ya ka anyị jizi ka anyị bulu okwu a wee sobe ndị ichie anyị mara ife nwere ike ikwu oke osisi na-abụ ya bụ okwu anyị ji wee bịa bụ gịnị na-akpata eji abụ ndị be anyị jee na be anyị nụsịa nwaanyị dugote n'obodo a ma n'obodo ndị ọzọ anyị nọsi agba mbọ tupu ịma ife na-emere nya bụ nwaanyị agbapụ n'ilo n'ọtụtụ oge nwaanyị asị na ya anụ ọzọkwa nya bụ di ya. Kedu ife na-akpata ife dị etu a? Ọ bụ na nwoke agbara ya eziokwu ka ọ bụ gị anya ọ na-agbagoju anyị maka na ọ na-agbawa obi ya ka anyị si ka anyị jụọ ka anyị mara ife nwere ike ikwu maka ya. Otu egwu ndị Igbo ndalụrụ nne otu egwu nnukwu mmadụ anyway otu ajụjụ ya si wee bịa ọ dị ọsọrọ bịa ajụjụ a na-emeghe expect mana a ga-asakwanye ya maka na ada ekpuwe afọ ime aka eziokwu ada karịghị ekpuchiri ọnwa eziokwu ajụjụ ejụrụ m kịta ozoghị ezo enweghị m ike ịsịkwana mba ka hapụ ịtụnye dị ya maka na ajụjụ ọma ka iji wee bịa so ihe m ga-atụnye ebe ahụ bụ dat na ị na-anya ifu na some people at times ha na-ịchọ nwaanyị ha ga-anụ enwere ike ifu some guys ga-eje burulu moto mewe ihe na-ekwesịghị na ha ga-eme ha ngawa aka mewe ife dịgasị iche iche na-ekwesịrịghị ime maka ịma na ya ha bụ nwaanyị chọrọ ịnụ maka onye ọbụla chọrọ ịnụ nwaanyị ebelivuru m na ịchọ ịnụ nwaanyị kpee ekpere na ị chọrọ ịnụ nwaanyị irute iwechi onwe gị ala Jehova ga-egosikwa gị nke bụ nke gị maka ịnụ nwaanyị bụ nke gị ọsọgodi gị jiri ego iji hozie ego echi nke bụ nke gị bụkwa nke gị mana ebe a na-anyị nwabụ ụmụ nwoke na-enweta program atines bụ ebe ha nyechara aka gị mebie misteki kolu onye na-ekwesịghị ịnụ gị bikọs o nwere nwaanyị ga-ekochara aka ọsị mba ya ga-esokwa gị o soro gị rutezie n'ụlọ ọ bụrụ na ọ bụrụ ihe o mere expect ka ọ fụ ka ihe chọrọ ka ọ mezie ịghọtago maka na ekere na ọrụ eke o nwere ụmụ nwaanyị ya dịbe elu just like ụta ọkwa aka m agụji ebe zuru ekwu maka na o nwere ndị anya dị n'elu adị ndị ahụ anya dị n'elu anya dị ha n'elu so nwoke ọbụla bụkwa nnụ nwoke chọrọ ịchọ nwaanyị ha ngesi aka na ọ na-achọ nwaanyị ịfụnanya dịkwa nwoke ahụ n'elu so onye anya dị n'elu ka ọ ga-afụ ya bụ na ife onye chọkọfụ ikwuche ebe ọnụ ndị agbọ ịghọtago so mụnwa na-asị dat na nwoke chọrọ ịnụ nwaanyị at least cut your suit according to your size ị ga-afụ nke bụ nke gị ịnụ nke bụ nke gị ebelivu na ọgbagote ebe a ọ ghara emegharị ọ ga-ama na ịbụ nwoke understand mana ọ bụrụ gị pụọ n'ama gị mechee amasị abatazie n'ụlọ na-ajụ na ọkwa onye mere amasị a na-amabeghị ha ma then onye ahụ disappointed ọ atụwazi ọ dịka o nwere ihe ọzọ so anyị ga-ebidogoro ebe ahụ ebelivu na isi ebe a kwanyewolu onwe anyị mgbe oge ga-eru ọ bụrụ na ọ kọntinu otu ahụ achọwakwa ụzọ ọzọ maka na asị na ugwu weta mgbaji ụkwụ ewetara ejeketa ije ezuo ike ka ebidogoro ebe a ka ama nọ ebe a ka nsogbu dị ede n'ezie ya ọ bụrụ na ọ bụrụ ebe a ka nsogbu dị achọwa ebe ọzọ nsogbu a sị wee dị but ka ebidogoro from here otu a ka ọ na m n'ọnụ Maazị Okosi daalụrị nne okwu ga-amaka okwu gị kwụ ọtọ daalụrị nne anyị agakwa n'iru ka anyị nụkwa n'ọnụ ndị ọzọ maka na ejiri ọnụ ofu onye ka ikpe dịka ndị Igbo si eme ife anyị bịara bụ nkụzi ka anyị tụgharịkwa uche dịka nsi wee gwa unu n'oge ndị Igbo a bụ ebe anyị na-ana atụgharị uche akpa elu akọkwa akụkọ maka ife banyere ndị Igbo ka o esi wee dị mma ife anyị na-eme ya daalụ nri nne ka anyị na-agakwa n'iru anyị kakwa n'oge ndị Igbo nke South Africa dịka nsi wee gwa unu na mbụ ife anyị na-achọ ka anyị mara ife kpatara ya bụ gịnị bụ na ndị be anyị nụọ nwaanyị na be anyị wee dugote obodo South Africa ma obodo ndị ọzọ ebe ndị Igbo na-agba mbọ dị iche iche tupu ịmara ife na-emenụ nya bụ nwaanyị agbapụ n'ilo si na ya ma nnukwazi dị nye ka anyị si ka anyị nụkwa na onu nwaanyị maka na nya bụ nwa bụkwa onye Igbo bụrụ onye be anyị dị esikwa na ya n'Igbo wee nugote wee bịa obodo a ya mere madam anyị si ka anyị mara gịnị bụ ebumnobi gị kpatara eji abụ anụta ọtụtụ maọbụ ụfọdụ ụmụ nwaanyị tupu ịmara ife na-eme ife agbapụ n'ilo gịnị ka iche kpatara ya ajụjụ gị a ọ bụkwara ibu ajụjụ ya bụkwara ibu na-atọkwa m atọ
bet na m ga-ekwukwe ka m si wee mata na ịmala ndị be anyị si na nwoke chọba nwaanyị ọgba mma ya maọbụ mpa ya maọbụ ada nne ya na ọ chọrọ ịlụ nwaanyị o wee jeruo n'ala maka na ha bụ ndị ụlọ n'ala ha na-afụcha ụmụ agbọghọbịa na-etofute na-afụ ka ha si akpa agwa na-afụ ka ha si eje mana oge ugbu a bụ ụmụ nwoke pụta ọfọnye ike ya buru ibu ma bụghị ikoi na pastep ọ sị na n'ojekwu nwaanyị mara mma ma o wee chefuzie na ndị be anyị kwuru mee ka anyị mata na agwa bụ mma nwaanyị na anaghị anụ nwaanyị n'otoko ogo anakwa na anụ ya n'ọmaka mma anakwa na anụ ya ihe nke ọ bụla akwụkwọ ifu nwaanyị n'ụzọ ifu ụzọ chala na ụgbọelu gị ruru 20 na-agba na ụgbọala gị ruru 5 ya bụ ama m ka esi asị ya na ise ya bụ ise so mgbe ịbụ na asa n'ụzọ gwachara ya na n'ụgbọelu gị ruru 20 ọ ruo 10 ma ụgbọala gị n'ọgụ bụ Dangote so mgbe ị rụziri abata n'ụlọ ọfụna ihe ọbụ isi blọk na be gị n'ihe na-agbakwa bụ basikolo andị na ụlọ ịnọkwa bụ lentin so mgbe ahụ nọ mebi nwaanyị ahụ ịkpọ wee bata mgbe ahụ ọ lụọla ya na Dangote awịara ya na ndị nwunye mbụ plen ahụ ị na-iji eturi ọnụ awịara so ikpelụzi abatazia n'ụlọ ofu ọzọ ya ahụ iji wee toru ya ọnụ so mgbe ahụ zinụ mgbe Dangote ahụ fụkwara ya n'ụzọ gbaa breki maka ihe iji wee rụwa ebupụ ya ahụ kpapụrụ azụ ma ọ bụrụ ọmaka ọ bụghị na nwaanyị ahụ lọvụrụ gị ma ọ bụrụ ọlaikiri gị so ọ ya bụ ihe na-eme ọtụtụ ụmụ nwaanyị ha ji agba n'ilo ha bịazie ahụ nọrụzie n'aka gị ahụ maka na ịkọwagharịa onye ibu ọfụma ihe inwe ha isi ana inwe ya so ya wee kwelu gị bikọs ọlọvụ ha gị ọlaiki ha gị ihe ọ laikiri bụ ego ahụ ihe ọlụ ahụ niile ituru ya so mgbe ọ fụtazi nụnụ o wee fụzara ihe isiri nwere inwe ha ya so onye ahụ mba Mercedes gbazia breki ọmakpo ọmakpo n'iru moto ihe ga na-arụzi bụ na nwoke na nwaanyị agbasara ọtụtụ ndị mmadụ ma ndị azụ ha azụ na be ha nwaanyị etochara ụlọ ọmahụ ka echi esi nri ọmahụ ka esi esi rice ma bọrọwa nke ofe nwoke lụrụ nwaanyị ka o doziere ya ụlọ na ọ bụghị ka ọ gbasara ya ụlọ ọtụtụ ụmụ nwoke achọghị iri họteelụ na-eri na na-esi n'ilo ha chọrọ na-eri n'ụlọ ha bet ọtụtụ ụmụ nwaanyị amaghị ka esi esi ya anyị wee pụtazia nke a na-akpọ na-ejere obodo oyibo a na-akpọ South Africa ebe a ka chọọchị na wee gbasakwuo n'ebe ụmụ nwaanyị na ụmụ nwoke nọ ndị be anyị ekele m ụlọ onye mụ na ya nọ n'ụbọchị taa bụ enyi m nwoke bụ Maazị Chronicle odogwu asị m ka m malụ ka ife ichelụ n'uche nke gị butere ife dị etu a ji eme n'ebe ndị be anyị nọ maka na ọ na-agbawa obi gịnị ka ichelụ onye nke m imeela ndị be anyị ọnwụ na-asị m kwuo mma asị na ọ na-adị mma nwoke chee nụ nwaanyị ọ jụọ ajụjụ ọfụma marakwanụ onye ọ na-anụ ka o si akpa agwa maragasịa ihe ọ na-eme na ihe ọ dịghị emeta ọfụma ọ bụrụ na nwoke ji nụ nwaanyị ọ mahụ agwa nwaanyị ọ na-anụ maka na ndị be anyị ndị Igbo na-atụ ilu sị na agwa bụ mma nwaanyị ya ka o ji wee dị mkpa bifo nwoke achọ ịnụ nwaanyị ọ mata agwa onye ọ na-achọ ịnụ marakwanụ ka ọ ma esikwa ihe ka ọ mara ka ọ na-agba n'iro mara ka ọ bụ onye na-erubere nne na nna ya isi maka na ọ bụ na nwaanyị erubeghị nne na nna ya isi ọ gaghị erubekwere di ya isi ya ka o ji wee dị mma ịma agwa nwaanyị ị chọrọ ịnụ maka o nwere ị nwere ike ịnụcha ya ị na-aṅụrị na ịnụtago nwaanyị ị mahụ ka nwaanyị ị nụrụ ọ bụ onye okomoko ka nke ị nwere oge ezukwere ya mana mgbe ụfọdụ asị m kwuo ma sịkwa na ọ na-esikwa ụmụ nwoke ndị be anyị n'aka maka na iji ịnụ nwaanyị ịgwanụ onye chọrọ ịnụ eziokwu maka ịgwa ya eziokwu o nwere ike ya nwa agwakwa gị eziokwu unu na-aba aghọta onwe unu maka ọ na ị na-eji ịnụ nwaanyị na-ezu agwa gị
na-ezo ka ha ekwute isi na iwere nke ọ na iwere nke ọzọ, emechaa n'ikpeazụ ọ bụrụ na ihe niile anyị ji mee ọnụ na iwere na onwe nke iwere, nwaanyị batazie ọ na-ekpọgote ya obodo oyibo, ọ na-ezi anya nwee ihe niile ndị niile gwara ha nwee nke iwere, nwee nke ọ ga-afụ efu na onwe ịhụnanya o nweburu ebe ị nọ na mbido oge unu bidoro, ịhụnanya nwa ga-eji nwa ya na-agbatu efuzie na ihe gịnwa na-emezi ihe ndị oyibo na-akpọ situation control management. Ya wụ na ihe adịrọ mma na marriage, ọ na-adị mma iji eziokwu bido marriage ka ihe niile a na-eme na-aga n'anya ya. Ndị be anyị, otu aka ọha m n'ọnụ dịka nwanne m nwoke si wee kwu ma ndị ọzọ kwuru okwu maka ka mụ na ya kpasara ụka, anyị pụrụ n'ilo wee jụkwa ndị ọzọ dịka anyị mara onye ọbụla wee kwuo uche ya. Bụ na ife nchọpụtalụ na ife nghọtara na ife niile a bụ na ife na-eme anyị isi anyị n'aka. Anyị bụ nwa ọkụkọ na-ebute ife eji ewuri akwa anyị. Ndị mmụọ si ka anyị ere ụkwa onye asa n'ezie. Ya bụ ife na-achọ ịkọwa maka ya bụ ụmụ nwoke asị na achụsịa ufu adụọ ọkụkọ ọdụ. Ụmụ nwoke ịchọọ ịnụ nwaanyị ekema n'aka gị n'elu ka o wee kwego omume, maka na ọ nwere onye ọbịa karịsịrị na okike adịghị eke n'ụlọ. Ebe ọ bụ na onye abụọ onye chọrọ ịnụ ka nke na ya bili wee kpakọ ezinụlọ ọnụ zụọ ụmụazị ka ụmụazị wee zụọ ahụ echi, gwa ya nke bụ eziokwu, maka na ejiro ntụ na aghụghọ ebi n'ezinụlọ. Ndị be anyị ji wee kwuo okwu wee sị na ada eyiri onye ụlọ akwa na onye ezi ka a na-eyiri akwa. Onye ụlọ maara ka ede, mara ka ịra, mara ebe ị na-edebe isi ya, na onye ihe ekele ekike yere akwa bụ ndị ezi na ọ bụrụ ndị ụlọ. Nke pụta na ị kwesịrị ịgwa nwunye gị nke na ya ya ebi n'ụlọ nke bụ eziokwu, gwa ya ka ịra, a ya ebidogoro ebe ahụ. Nke ọzọ bụ na nke bụ eziokwu bụ na anyị maara na o nwere ọtụtụ ụmụ nwaanyị gbara ọrụ n'ọtụtụ ebe dị iche iche. Nwere ọtụtụ ụmụ nwaanyị dịka enwe, ife ọ sịkwara gị mee enwe anya dị ya n'elu. Nwere ife imere enwe ka ọ kwụsị iri elu, nwerekwana ife imere nkịta ka ọ kwụsị iri nsị. Ụfọdụ sị na o nwere ife imere onye baskụlụ ka ọ pụọ ya ịbọọlụ gị ike. O wee bụrụ ya nya mere ebe a ka anyị na-eweta n'isi njedebe n'ụbọchị taa, wee na-agba onye ọbụla were eziokwu wee buru ụzọ, were eziokwu wee fili isi. Ịchọ ịnụ nwaanyị bụ onye ịchọrọ ịnụ ma ndị befa nke bụ eziokwu. Onye ọbụla gịnị ya na-eme ife kwue nke bụ eziokwu. Ya bụ isiokwu anyị, ya bụ ebe okwu anyị gbadebere ụkwụ, ma nwoke ma nwaanyị. Were eziokwu wee fili isi, were eziokwu wee gbado ụkwụ. Daalụ na ije n'ụwa ka anyị
n'ogbuo ọnwụ ụkwụlụ onye ka ya nnegbuo maka na nna nwụrụ na nkịtị ọ bụ otu dike nwụrụ odogbuo ya na-emeli dịka iwe oji ike ike unu malire dịka a na-ekere na nkịtị ije n'ụwa ka anyị na-agba ebere maka na ije n'ụwa n'osiri ike ọ bụrụ onye kasị tata na kasị echi ọ bụrụkwana onye na-agali nkọma fụrụ chi ya anya ya ka anyị ji si n'ije n'ụwa siri ike nwanne m ije n'ụwa n'ọdị n'ogbu o nwere akụkọ ngakolo na ụmụnne m ife nji si n'ije n'ụwa siri ike o nwere ofu onye a na-akpọ Obolin nyapụ Obolin na mmanya ka ọ na-ete nyapụ Obolin na-etete ego na mmanya omechesie wete nụọ nwaanyị ọnụsịa nwaanyị ama nwunye ya mụrụ nwa Obolin wee jee nụọ nwaanyị nke ịbụwa mụsịa nwaanyị nke ịbụwa mụrụ nwunye nwa o mesịrị jee nụọ nwaanyị nke ịtọ mụsịa nwaanyị nke ịtọ mụ ya mụrụ nwa o jere nnukwu nwaanyị nke ịnọ ọ nọsịrị nwaanyị nke ịnọ ma ọ mụrụ nwụcha emekesie nyepụ Obolin wee nwụrụ o nwere ajụjụ mmadụ n'ụmụnne m dịgasị na Obolin emere ife ọ ga-emenụ Obolin agbago mbọ ka mmadụ mana nke bọla ọgọzili chukwunu ịnụ nwanyị n'ọdị n'aka mmadụ mana ịmụta nwa n'ọdị n'aka Chukwu ije n'ụwa n'osiri ike ije n'ụwa ka anyị na-agbalị anyị na-agbalị ije n'ụwa n'osiri ike ije n'ụwa